N'otu aka ahụ kwa Pathfinder's Model School Amawbia chịkọbago emume je nke ọma nke anọ ha nyere ụmụ akwụkwọ ndị ha zụpụtara ji ebe ụmụ akwụkwọ ndị abịa gosipụta ọnatarachi ha n'ụzọ dị iche iche tụrụ n'anya. Ya bụ mmemme were ọnọdụ na ụmụka abịa New Layout Amawbia ma bụrụkwa nke dọtara ụmụ akwụkwọ ndị nne na nna ndị nkụzi ndị isi ụlọ akwụkwọ ahụ ndị enyi na ndị na-echere ha ezi echiche. Kwe na anyị gbọọgụ na-egetere anyị akụkọ banyere agụmakwụkwọ wetara akụkọ a. Ụlọ akwụkwọ Pathfinder Model School nwegasịrị ngalaba dị iche iche nke a na-eleta ụmụaka opeka mpe ebe a na-akpọ daycare, pre-nursery, nursery na ndị primary. Ụlọ akwụkwọ ahụ nke ụgwọ akwụkwọ ya anaghị agbaji aka nwere ọtụtụ ndị ọrụ na-arụsi ọrụ ike ndị nwekwara mmasị inye ụmụaka ọzụzụ zuru oke. Onye nwe ụlọ akwụkwọ ahụ bụ Dọkịta Ngozi Ndum kọwara na ule eji aba na sekọndịrị nke ụmụ akwụkwọ ha gara na ha mere nke ọma nke na-egosi ịhụnanya Chineke n'ebe ụlọ akwụkwọ ahụ dị na mbọ ndị nkụzi ha na-agbakwa. Ọ gụpụtasịrị ihe dị iche iche na-ama ụlọ akwụkwọ ahụ aka n'iru wee na-ekelekwa ndị nne na nna n'aka ha na-enye wee na-ayọkwa ka ha gakwa n'iru na-enyekwara ha aka ka ha wee nwee ike wee mezuo ebumnuche ha. Onye bụ Chief Executive Officer na Managing Director nke G. Okafor and Sons Industry Limited bụ Chief Godwin Okafor toro ọgụgụ ụlọ akwụkwọ ahụ rugoro na ya wee kwuo na ọgụgụ ahụ gosiri mbọ onye nwe ụlọ akwụkwọ ahụ na di ya na-agba. Chief Okafor nke onye nọchitere anya ya bụ admin manager nke ụlọ ọrụ ya ndị na-emepụta Winco Foam bụ Maazị Samuel Iheọha gbara ndị nkụzi ụlọ akwụkwọ ahụ ume wee gwa ha ka ha na-agba mbọ ịhụ na ụmụaka ahụ na-ama akwụkwọ nke ọma. Ha gbakwa mbọ hụ na omume ha bụrụ ọpụrụ iche. N'okwuchukwu ya, onye ji ọkwa Regional Overseer nke Deeper Life Bible Church nke Achala Region bụ Pastor John Onyanusi doro ndị nne na nna ọdụ ka ha gbaa mbọ nye ụmụaka ha ọzụzụ zuru oke ọkachasị n'ihe gbasara iso ụzọ Chineke ma kwukwa na ha onwe ha kwesịkwara ịnabata Jizọs Kraịst n'ime ndụ ha ka o wee nyere ha aka wee mezuo ihe dị otu a n'ebe ụmụaka ha nọ. Ụfọdụ ndị nne na nna ndị gwara ABS okwu bụ Injinia Kanayo Okonkwo na Dickness Ogochukwu Mgbeọnụ kwuru n'ezie na kemgbe ha tinyere ụmụaka ha n'ụlọ akwụkwọ Pathfinder's Model School na ihe pụrụ iche dị na mmụta ha. Ndị ahụ ejikwa maka ha wee gbakọ ndị gụsịgoro akwụkwọ na ngalaba nke ha bụ Victory Mgbeọnụ, Chikaima Ume na Chike Nwankwọ kọwapụtara obi ụtọ ha na mmemme ahụ emere wee kene nne na nna ha na ndị nkụzi ndị na-agba ha ume. Egwu nnabata, egwu nke akpọrọ orchestra na bekee, egwu dị iche iche na ihe ngosi dị iche iche na inyekwa onyinye pụrụ iche maka ndị mere nke ọma na klaasị ha bụ ihe ndị emegasịrị na mmemme ahụ. Queen Anịgbọọgụ, akụkọ ụwa ABS.